Ladies and gentlemen, as you can see, we have a celebrity in our house, in our building. In the Paya Benafwe, I had the Boduno Yibo. Ono Wogonabo is here alongside Alovalueza Ama. Prophets, right? Prophet Alovalueza Ama is a hammer. Oh, but I'm not a hammer and Caruana. No, Uncle Chai him. Waja for your cha. No Mudioka. Monday Hammer. Oh, yeah, Waja. Monday Hammer. Monday Hammer. Manager Morgan Entertainment, Lagos and Doka, Southeast Nine. You're welcome. You're welcome. More would you go on, no man and came to enjoy a mozo. Nkai could do a quozo. Manayane with the money here, but here, but I know why I can rise by lifting others. As you are doing something to make another somebody business to grow, you're also growing your own business. Agbaramu na interview Igbo. You want to be Igbo, then you'll be angry. Entertainment, boo ya. I don't name it. That is why we are here. This place is your own. It is not only me. Thank you very much. Keba gande awantaje. Also the Igbo no I just message the Anambra State no was in change. Solima Anambra it was on the because also the Okay, sorry, Anambra State. Get Anambra mere. Come as Anambra ni na dio yeta. You was muke nesi unu. Thank you. Thank you very much. Oh yeah, na unu yeche birizi na Muhammad aga cuz here na computer ga go so unu efere mbo. Thank you very much. Igbo egelekwa m unu. Afụnze ebi okwu taa n'onwe ọ bụrụ ndị nteje Anambra State n'onwe Prophet Alovalueza Ama Bishop ndị egwu Bishop ọ bịabeghị n'obi m for the first time onowugoro bụ onye izi mepere m ebe a first person mbifere mgbaka na abịa decoration na bụ the first person mepere ebe a followed by waja ofu ya aka dị ọcha n'Ụmụdịọka. And the Fuga Mos Arukoro. Man now me better here with Prophet Alovalueza Ama. Ono no bimta bikono Namuku. Aba abo bia palo manasere na nko enwere go je moji. Na gidem ihe obra ndi chere go oji. Ka e wee go kwani ofo ka o to ato. Ewe dewe n'enu tebulu na duru adisi ọkọ. Ole ka esi abụ. Nwa m je park. Nna m ukwu. Nzu adịrọ nso. Ugo na agụ. Waja. Unu abụọ na Dabi ya original KTM. Na o nwere ọjị ya gbapụtara ọbụla ọjị nwere ibele. Kana ọ machibide wi ya akwa. Nya no ya abalị gị. Ndewo sa. Mama na-agọrọkwa ọjị na amụrụ m onye agụm ọjị dị ebe. Okay. Nọ nke m ụlọ. No ikwusi ya iwe so wege n'azụ. Ịkpọwa anya ọkpa. Uwe n'iwe ọjị. Mana ndị Igbo wee masị na ọjị eze dị eze n'aka. Nọ inyezi ọda. Ọkụ abịrị nwata ya aka anaghị egbu mgbe na-azụga enegoro ma bụrụ okenye mgbe sịrị na bụ ọjị rịta ọnụ kwata onye ebu iri ka ekwu bụ okwu okenye Nje onowugo na abụ kedu ihe ikwuru Alovalueza Ama gbadowe. Waja na Ụmụdịọka kedu ihe ikwuru Nwata kpọọ nne ọka na ogodo ayo chi Maka ndị bụ unu niile na-eme nsị ndị bebe dị nnekwu ndị Ụmụdịọka kpọjọrọ akpọjọ bụrụ eziokwu ndị Ụmụdịọka ada emezi ayara agwọ ọgwụ ọ nwere isi agọ na-egwe nwere language ha nwere ndị be na-eji anya akwụ nsị ayada agwọ kedu maka onye minista na ya akata ka nya na-agụ gbara mgbe ezi ọkwụ anyị otu okwu n'aka ibe mele ya bụ na a na-agara ebute ọjị ebute nri ebute ọnyọ ma ebute onye abịa igwe abụrụ n'anya nke taa na eze abụrụkwezie a na-agara ebute ọjị ebute ọnyọ jee paakị nna m ukwu agbara ahụ ugbu ọkụkụ na mkpọ ka ebozi taa n'ịnwa mgbe ya na-akpa agbara ahụ ugbu ọkụ na ọrụ ka alụsị abụrụgbu ọkụkụ mmụọ ndị Imo steeti na-akpụ alụsị abụrụgbu ọkụkụ agbara ahụ ugbu ọkụkụ so ndị Anambra na-akpụ alụsị abụrụgbu ewu ma ọkụkụ a sịkwana m na ebe isi weta nke mmaji kwuru mmaji ọkpa iji bịa Lagos ụwa moto ka ihe eji wee lụọ iji wee bịa Lagos iru aka eji na n'ihe ejiri ru bịa were azụ na ezigbo ọrụ ngo n'isi gị bụ ogologo ndụ gị na arụ isi ike gị na mmụ gị ezinụlọ gị ngo na-abanye ka ngo n'isi gị
eje na ya bụrụ gị egwu ihe etikekwu ya nka ebe egwu m recognize ya mụ na mụ n'okwu ya n'ọkwa na nwanne ebu edi aba a na-ekwu si na nke bụ ugo na-abụ ya na-ama mmiri na-ama anwụ ya na-eje na-ana olu n'Igbo ha na-ekwuru gị na-ekwuru olu n'Igbo o dibịa na-ejele egwu ma egwu na-ekwuru dibịa mgbe sị na ọ ya abalị gị ụdị nwe ịra ka enyi na onye asị na ọra ka enyi nwere ihe ọ na-eme ụdị abụ ka ihe si na-elikwu ka enyi ọ ya abalị gị ezigbo ọwụ ngo n'isi gị eso waja waja na onwe ya a sị m wee isi weta nke ịtụchi egburu n'ụmụdịọka mmụọ na-eti onwe na ụmụdịọka osisi bụ ya bịa ụwa ọ ya abalị gị n'ụtụtụ balị gị n'ehihie balị gị n'aṅụ ihe adị ka echi na echi a na-agụra nwoke tụrụ gị aka ọba a na imi osi ya ka nna agụkwu ezigbo ọgbọ ngo n'isi ka nna agụ n'isi manija si na ọ ya abalị manija anyị bụkwara nke eziokwu ilie maka ọ na-abụ bishọp lie olote broda mụ bụ bishọp anyị elisiri ụlọzie gị nya elikwe ilotekwe m na eziokwu bụ ndụ onye kwu enye ọdịrụ ka ezigbo ọgụ soro gị gara ihe alụka ya nka ịlụsị anya ijelu ya jebe obodo oyibo jee pak ụdị agụkọ ya adịghị ihe ejekwa obodo obodo mana ijekọta na idulu anyị jebe ni mgbe onowugo na-abụ na-asa anyị nsọ mgbe ọnwa ajọ na-asa anyị nsọ obi si bụrụ isi obere okpe nwere nna ọ ya abakwuru gị nke bụ onye onyonyo ọ ya abalị gị nọọ nwatakịrị nwaba imesi bụrụ ọga Pọl Nsugbe ọkwa Pọl Nsugbe Pọl n'ọnụ ka e nweziri na Nsugbe pilot 1 ka ị bụ ọ ya abalị gị ihe anyakarụ moto nka mana iyi emeke ibe nka ịsabụsi ọga ndị ọzọ asabụkwue gị ị na-eje a na-abịa isi ije wolowolo ka ụgwọ na-akpụ si ana n'uwolo nwee na-asị na ọ ya abalị Igbo bụ Igbo balị nwoke balị nwaanyị bakwuziere nwa bụ bishọp ndị egwu prọfet ka nwa ike na-ebu n'amụma nwụrụ ọrịa bụ na amụma ọ bụ na ọnwụ gbuo onye amụma ma igwe mgbe niile nsogbu wee na-asị ụmụ Igbo bụ Igbo nọ Lagos ọsa ya chọzi unu mana uche unu ya adịkwu ya unu dasị ya nọ ndị nwa na-eme unu ma unu na-eme onwe unu igwe bili na anyị nwere ana na Anambra nwee n'Enugu nwee na Ebonyi steeti nwee ebe dị iche iche taanị mbata nwee n'Imo nwee na Ebonyi taanị mbata Lagos nwa wee bụ ọkpụrụkpụ ebe niile jee paaki ji mọji ebe a sị m na ọsọ ya chi Igbo ya chụọ ozi Igbo na Lagos ibe mma na-anụzi kịta bụ onye eji anyị eji nya jee welie eje anaghị abụrụ nwoke Igbo isi ije eje anaghị abụrụ nwaanyị Igbo isi ije onye na-atụrụ atụ ya amụ amụ onye na-agbabọ ya abụọ gaa onye na-alụ ọrụ aka ihe ọbụla Igbo na-eme n'obodo anyị na-ekwu ozi okwu ọnwụ elu na 100 years Igbo anyị ebunete ozi mmadụ na Igbo ọzọ anyị ebunete ozi mmadụ Anambra sị na mmadụ nwụrụ ndị ọnụ bebe anyị agbapụrụ anyị kọta baba anyị agbapụ anyị mere gịnị o anyị vapụba onye ọbụla n'ebe anyị akagbu ilozi egbu ilo ụmụnna anyị egburu onwe kata ma ilo ụmụnna ya egbu na egbuo ụmụnna ka anyị dịsị anyị ọra na eze na-ekili anyị ọ ya abakwuru unu ọbalụ nwoke ọbalụ nneke ọbalụ nna ọya na agwa na nkwọ na mbekwa na-agwara na okwu asị eziokwu bụ ndụ ya zere ndị n'ọnụ otu a na m ejuru nzu n'aka ma na-akwadoro ibe ka anyị dịsị ya n'ihu ọkwa m bishọp ndị egwu ị na-akpọrịrị ya n'isi onye ọbụla na-etu oyọrọ ma onye na-akụ kọkọkọkọ ọmụ bụ bishọp ya mgbe ugo mgbe ọwa aja ma ị na-ekwe n'isi ma ị na-eme ọrụ bụ bishọp ana m ekelekwa ikenga ndị egwu n'ụwa niile ikenga ndị egwu ahụ n'ọkwa ịwara nwaanyị gara mbosi zizikọrọ ya mgbe akwụna va bụ ndị gwara anyị ba na-akpọ marketing va bụ ndị bushi promota na egwu ikenga ndị egwu Vit Motor Nigeria Limited Emeka nwanne ogwu eji ọgọ alụsị mmụọ ọgbọ ọka si Naijiria jebe Amerịka okwu ozi nnata na mosi a natabazia gbana ọ dịka ndị Amerịka ọ wee nata olu na Igbo si na ya na ọ ya dịka echi na echi a na-agụrụ Bishop ọzọkwa eze egwu ekpili n'ala Igbo
Ị ma na ọjị nke eche bụ nke echela anyị nke mana mụ na-echere nke a iche. Special. Ngakwana mahanya. Special. Oji 20,000 wee sị m nnọọ wee kpọbata wee bishọp ndị egwu waja ebe isi weta nke mmaji kwuru mmaji ndị ori agha bụrụ m n'ezinalị m ego ọka gbaduo m n'akpa nwoke si na aka ya asọ gị na ebe isi weta ego a aka so onye abụ na anọ akwa m nwee nwerekwana ya akpa ka nchọkwane okota akpa ihe mere bụ na mụ na okota akpa dibịa ayịrọ ka mkpa ka m na-eme ọ bụrụ na abụ ka m na-enye ka dịka ngwa akwụkwọ na-esi na a na-echere ikpu eche ma agwasịa nwere ebe ọzọ nwa ekwute okwu chekwali nke na-akpọrọ akpọ dịka iwe eji chụọ aja eji speed wee kwụọ eji paakị ka nnụ ude bụ ebe mmanwụ na-ekpọ